I'm Ọnwa anwụrịrị ka mmiri. Anyị ewepụ ya. Ịgba ndị eze agụ iyi. Ejakara bụ ama. Orimiri, High Chief Dr. Frederick Okeke, Orimiri Isuofia, nnukwu dibịa. Eh. Ah, nnukwu dibịa. Alụsị agbata ebe. Ezugo agwụ. Na Nnobi, nnukwu dibịa. Anyị ekenekwe. Ayi. Ee. Mmanwụ dị corrupt. Achọ mma ọba dara mmanwụ dị corrupt. Ehe. Ọ rụrụ odogwu ofu microphone ka onye ndị na-ekwu egwu. Ọ rụrụ odogwu ofu mic onye ndị na-ekwu egwu. Ogbe mmiri nnọọ. nke onye chiri ya zere. Voice gị dị n'azụ ụlọ. Maka na eze na-eze ego ahụ chiri. Ka agba ya aka ka ọ gbagote. Ekele kelele m nna m ochie. Agụ iyi. Onye dị ndụ kele Chukwu, ikele Chukwu ada mma ada. Onye dị ndụ kele obi Ikele Chukwu aka mma ada. Nna m ochie kele Chukwu Aka mma ada. Agụ Awa. Mmanwụ agbago.